onye nkuzi nnabata n'ọkwa prọfesọ nke mahadum Nnamdi Azikiwe nke 98 bụ ọkammụta nke Ndilim AU na Onyelu ekwugo na etu gọọmenti dị iche iche si etinye aka mgbe niile na site n'aka otu ụlọọrụ dị iche iche na-anọchite anya ha wee na-anapụ mahadum dị iche iche ikike ịchịkwa onwe fa bụ ọkpụrụkpụ ihe kachasị wee na-esechi ya aka klọk azụ na agamniru na mmepe mahadum gọọmenti dị iche iche enwere n'ala Naịjirịa. Na Onyere bụ ọkammụta n'ihe banyere na ngalaba soshiọlọji mmepụta ngwaahịa na mmekọrịta ụlọọrụ dị iche iche kwuru nke a na nkuzi ahụ eji wee nabata ya n'ọkwa prọfesọship nke ọ kpọrọ site n'ịbụ ndị nkuzi n'ime klaasị na ndị nnyocha bụrụzie ndị na-akpọ ganigani n'otu union dị iche iche nsogbu ndị nkuzi mahadum dị iche iche n'ala Naịjirịa. Onye nta aka bụ David Ọkpọkwasịrị ga-akọziri gị akụkọ a n'ozuzu oke. Ọkammụta na Onyelu bụ onye si na ngalaba ebe a na-agụ akwụkwọ sociology nakwa anthropology n'asụsụ bekee nke Faculty Social Sciences n'ụlọ akwụkwọ mahadum Nnamdi Azikiwe University dị n'Awka nọrọ kọwaa na ebe ndị ụlọ ọrụ akwụkwọ gọọmenti dị iche iche nakwa ndị ụlọ ọrụ National University Commission bụ NUC na-ekwu ihe a ga-akụzi ma na-agụ n'ụlọ akwụkwọ bụ nke na-eweta ịdọghachi aka azụ na otuto nke agụmakwụkwọ mahadum na Naịjirịa. Ọnọdụ wee rịọ ka ebe anya na otu n'ọlụ enyere ụlọọrụ NUC ero iji hụ na agba mbọ kwalite ọnọdụ ụlọ akwụkwọ mahadum na iweta ihe a na-akụzi. N'okwu nke ya ọnọkwa kwuo mwute ya nwere na a na-agba abụbọ ọrụ kwa afọ na mahadum dị iche iche dị na Naịjirịa ma kwuzie na ọ ka bụkwa naanị ụzọ ahụ ka esi anapụta gọọmenti ihe ekwesịrị inye ụlọ akwụkwọ dị iche iche ma kwue mkpa ọ dị na ndị isi na-achị gọọmenti nakwa ndị isi gọọmenti dị iche iche gaa n'iru ịkwalite ọnọdụ ụlọ akwụkwọ dị iche iche ma kwalite agụmakwụkwọ na-ahapụghị ka enwegodi nsogbu n'etiti ha na ndị nkuzi tupu etinye n'ihe ndị ahụ dị iche iche. Mgbe ọ na-atụnyezi ya bụ onye mere ihe nkuzi ugo pụrụ iche ka onye isi ụlọ akwụkwọ ya bụ ụlọ akwụkwọ bụ ọkammụta Charles Esimone bụ onye nọchitere anya ya na mmemme ahụ bụ osote ya na-ahụ maka agụmakwụkwọ bụ ọkammụta Joseph Ikechebelu nọrọ kwue mkpa ọ dị na a na-eji ya bụ nkuzi pụrụ iche ndị ọkammụta na-akụzi ma emechaa ha ọkammụta iji kwalite ọnọdụ agụmakwụkwọ na Naịjirịa ma kwue na n'ụlọ akwụkwọ ahụ bụ mahadum Nnamdi Azikiwe University na a na-agba mbọ ịhụ na ya bụ omenala bụ nke a hapụrụ ka ọ gawanye n'iru ịkwalite agụmakwụkwọ na ya bụ mahadum. Site na mahadum Nnamdi Azikiwe University dị n'Awka, abụ m David Ọkpọkwasịrị maka akụkọ ụwa ABS.